Bụ onye Ukpo Ukpo dị na Dunukọfịa. Ozi. Ọ sị na onye fụrụ onye na-ene ya nka na-asị na agbụrụ ha dị aka nka. Ee, na na agbụrụ ha dị aka nka chacha. Agadi nwaanyị anyị, otu anyị na otu aka anyị na anyị na nkwa n'oge anyị anaghị ada aka nka anyị, otu aka anyị na-adịba. Ịma na ọfọ onye na-ene ya nka, mgbe o nwere ndị na-enwe ezigbo nwa. Onwe ndị ụmụ ha adịghị ekwe ka ajụ ha daa naanị ọfụ a na n'onwe gbara ilu sị ga-azụ n'afịa, ga-etezi na mmanya, chọtala gị ndị gị na ha ga-ebi, na-echuru gị mmiri, na-esighere gị nri, mụsa afọ ijegoro ihe n'afịa bunata una na-eji afọ ọzọ ewelukwa onwe ebe a na-akwụ ozu, ijebe n'oge mgbe ojita gị nata. Onwere ide azụzi afịa, ide alụ ọrụ ugbo, nwezi ihe ị na-erizi aka ụmụ gị. Ọ bụghị ife onye ka na-ata afụ gị na anụkọ di ma onye bụ ụzọ uwe nri nọ na ọ dọbaghị ọrịa na-asị.